Yahweh, Yahweh, fine, fine Jesus. Yahweh, Yahweh, Fine, fine Jesus. Yahweh, Yahweh, Fine, fine Jesus. Yahweh. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life, WDS. Ụmụnna m, ana m anabata unu ihe mmemme anyị WDS. Ebe a ga-elebanye anya bụ Mark of the Beast, akara nka nwa n'ọhịa, agba nke atọ. Ihe ama ya bụ 666 ya bụ akara 666. Maturity and Divinity Series. Ya bụ ịdị ka ọ dị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Ezi onye nwe m na Chineke m, Kraịst nke mgbe ochie, nke na-adịrị mgbe ebighị ebi. Pụta ihe onye nwe m, bịa mee ka amara eziokwu, ka e wee gbajisi okwu ụgha niile ụkwụ n'aka, ka e wee zọpụta ndị ahụ edere aha ha n'akwụkwọ nke ndụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nwanna m, ihe anyị ga-elebanye anya karịchaa bụ ihe ama nke akara nwa n'ọhịa, Mark of the Beast. Ihe ama ya niile ya bụ sayensị. Ma n'ihi ndị na-egebe program a mbụ, ka anyị ga-ejikọta obere akụkọ laa azụ ka ha wee mata isiokwu. N'ihi nke a, nwanna m, akọwara m sị na onye mbụ nwere aha ahụ bụ Setan, ekwensu. Aha ya bụ Lucifer, otu n'ime ndị mmụọ ozi. Ma mgbe o mehiere n'eluigwe, mee ihe jọrọ njọ n'eluigwe, megide onye kere eluigwe n'ụwa, chọọ ka ọ karịa onye kere eluigwe n'ụwa elu, wee chụrụ ya. Ọ bata n'oge Idem, meekwa ka ihe ahụ nke onye kere eluigwe n'ụwa mere na oge Idem, ya bịakwa korie ya kpamkpam, kwụpụ ngozi ahụ. Ile anyị n'akwụkwọ Aịzaya isi 14, amaokwu nke 12 ruo na 16. Aịzaya 14:12-16. Na akwụkwọ Jenesis isi nke 3, amaokwu nke 1 ruo na 24, ya bụ Genesis 3:1-24. Ị ga-ahụ ya ebe ahụ. Mgbe o metasịrị nke ahụ, bibie ngozi nke oge Idem, ọ bịa tụọ anya n'okike, wee hụ na Chineke kere ụwa ụbọchị 7, bịa na nke 7 gozie ya, doo ya nsọ site na Kraịst Jizọs. N'akwụkwọ Jọn isi nke 1, amaokwu nke 1 ruo na 10, ị ga-ahụ ya ebe ahụ. Mgbe o mechara ya site na Kraịst Jizọs, site na Kraịst nke na-adịghị agbanwe agbanwe, ọ bịakwa ọzọ kwụkwa ngozi ahụ, kwụpụkwa ya n'aka mmadụ. N'ihi na ọ chọghị ngozi ọbụla bụ ngozi site n'aka Chineke. Ihe ọbụla goziri agozi, ọ chọghị ya, n'ihi na nke ya anapụna ya na o wee mara na ya bụ ngozi nke ụbọchị nke 7 ahụ bụ ihe ama nke Chineke na ndị ya. O wee kpaa ya bajọ nkata site na ime ka enwee, site n'ịrọpụta obodo nke o mere ka ha kwere na ọ dị iche ọbụla dị karịa chi anyanwụ. O wee sị ha lee ya anya, nke a bụ chi ụnụ, wee nye ha ụbọchị mbụ n'izu ịbụ ụbọchị nke chi anyanwụ ahụ, ka e wee megide ụbọchị nke 7 ahụ, ka ọ ga-abụ ọ dị otu ahụ, ewepụzie nke 7 nke ahụ Chukwu tiri. Ile anya na akwụkwọ Exodus, ya bụ akwụkwọ Ọpụ isi 31, amaokwu nke 16 ruo na 17, ị ga-ahụ ebe ahụ. Na akwụkwọ Aịzaya isi 66 na amaokwu nke 23. Ma nke kachasị dị njọ na ya bụ akwụkwọ nsọ sị, o wee were flattery. Flattery bụ okwu iru ụtọ na-eme ka mmadụ kwere n'okwu ụgha. O wee were bata n'ime ụmụ mmadụ, tụmadị ndị ụkọchukwu, iji wee mee ka imirikiti kwenye n'okwu ụgha dịka ha kwenyere taa. Site n'ụzọ dị otu ahụ, Setan wee bekesị na-achalenji, na-eme opozu onye kere eluigwe n'ụwa bụ Kraịst, bụ Chineke, bụ Kraịst nke si n'aka ya tụọ ntọala ụwa, tụọ ya ama mma nke ukwuu. Ezi enyi m, onye na-ege m ntị, dịka m gwara gị na akwụkwọ Jọn nke 1, malite na amaokwu nke 1 ruo na nke 10, ị ga-ahụ ya ebe ahụ n'anya Satan. Gakwa n'akwụkwọ Hibru isi nke 8 ruo na 10, ị ga-ahụ ya n'anya baa. Gakwa n'akwụkwọ ndị Kọlọsi isi 15, amaokwu nke 17, ọ sị o nweghị ihe ọbụla ekere eke, ma nke nọ n'eluigwe ma nke nọ n'ụwa, ma alaeze Chineke, ihe ọsọ ya bụrụ ekere na ọ bụ site na Kraịst ka esi kee ha niile, bụ site na Kraịst ka e mere ha. Akwụkwọ nsọ wee kwagidesi ike sị na Kraịst site n'aka ya ihe ndị ahụ adịghị agbanwe. Na akwụkwọ Hibru isi nke 13, amaokwu nke 8 ruo na 9,
Akwụkwọ Malakai isi nke 3 amaokwu nke 6 na-akọwa na Chineke adịghị agbanwe. Oh, hallelujah. The devil, yawo ekwensu, beast ahụ, onye mbụ zara beast, dragon, na ebe ahụ ngozi nọ ka o tigbuo m. Ọkụtọ na-eme taa na ezinụlọ dị iche iche, ebe ọbụla ọhụrụ ngozi, onye bụ ngozi, onye bụ star, ya etie ya gbuo m. O wee were alaeze anọ, o wee yiri alaeze anọ dịka uwe, ime ka ụwa nọgide n'ọchịchịrị ruo mgbe ebighị ebi. Ọ bụrụ na ego ihe dị n'akwụkwọ Daniel isi nke 2 amaokwu nke mbụ gbatụchaa, ị ga-ahụ etu Chineke si kpugheri Nebukadneza ihe ga-eme n'ụbọchị ndị anyị nọ. Otu alaeze anọ ndị a ga-esichi ọchịchị: alaeze Babylon, alaeze Media Persia, alaeze Greece, na alaeze nke ikpeazụ bụ Roman Empire. Otu alaeze ndị a ga-esi mee ka ikpere arụsị na omenala ikpere arụsị niile dị ihe na-gbasatara arụsị ruo na ụwa agaghị ama onye Chineke bụ. Alaeze nke 4, o wee sị na alaeze nke 4 ga-enye nsogbu, ga-eme ka a ghara ịma nke bụ eziokwu, ga-eme ka ewepụga okwu ọnụ Chineke, wepụ okwu nsọ Chineke, wepụ mgbe akara aka Chineke, wepụ ihe na-eji mara Chineke na Kraịst. Na-agakwa n'akwụkwọ Daniel isi nke 7 amaokwu nke mbụ gbatụchaa, ya werekwa anụ na-egosikwa alaeze 4: alaeze Babylon, alaeze Media Persia, alaeze Greece, na alaeze Roman Empire. Ya na-akọwakwa ebe ahụ sị na ama nke ọ gbara Daniel kpokwebasị alaeze nke 4 ga-akpa mkpamkpa, ga-ewepụ, ga-ebibi, ga-etiri, ga-etigwo okwu nsọ Chineke, ihe o doro n'usoro, otu a ga-esi kpere ya na otu o kwesịrị ọ ga-adị, na ọ ga-eme ihe ike megide ebe nsọ Chineke na ndị nsọ nke Chineke. Ya bụ gịnị? Ya bụ a na-akpọ ha the early Christians Church, ma ọ first century Christian Church, ma ọ bụkwa Jerusalem Christians Church, a na-akpọ ha Judeo Christians, bụ ebe Christianity malitere. Ndị a ga-ajụ arụsị a na chi ndị a niile, dịka ị makwara nke ọma. Satan Mission Abednego ma Daniel maara na Chike dị ndụ agwala na Chineke nke kere ihe na-ekereke. Ha sị na mgbe ochie ahụ na jụwapụ isi n'ọchịchị ha. Otu a ka o ruo bata na ndị otu Kraịst nke ọhụụ, ndị otu Kraịst nke Jerusalem mgbe e nwere Christianity, mgbe ndị kwere na Kraịst pụtara ihe. Ha jụrụ chi ndị a niile na ọchịchị ha niile na ihe niile nke ha na-eme, wee rukwere mgbe Christianity pụtara. Ya wụ mgbe n'oge Roman Empire, ya wọchi nke ikpeazụ a Kraịst abịala. O wee wuru n'oge ahụ ka ndị Kristians a pụtara, sorokwa ụzọụkwụ ụmụnne ha ndị jụwapụrụ isi ịkpụchi ala nye arụsị ọbụla. Ha wee jụwapụ isi ịkpụ isi ala nye chi niile nke mba dị iche, tụmadị mba Roman Empire na chi anyanwụ ha na ihe ama niile nke chi anyanwụ ahụ. Ha jụwapụrụ isi ịsọpụrụ ya na ịkpụ isi ala nye ya, ka e wetara ihe a na-akpọ martyrdom, ya bụ ogbugbu egburu ndị nsọ na Roman Empire. N'ihi ọchụchụ ha jụrụ ime gịnị? Ịkpụ isi ala nye ndị ahụ na omenala niile ahụ. N'ihi na ha ghọtara marakwanụ ihe mere Kraịst ji bịa. Na ihe mere Kraịst ji bịa bụ ka ọ bịa laa ọlụ aka niile nke ekwensu, that beast, ka o wee laa ọlụ aka ya niile n'iyi, laa omenala niile nke arụsị ahụ n'iyi, tinyekwuru chi anyanwụ ahụ na ihe ama ya niile n'ụbọchị ahụ o tiri, iji wee maa Chineke aka n'ihu megide ụbọchị nke Chineke na onwe ya tiri n'ihe na Chineke kere. Ha matara nke ọma na ihe Kraịst ji bịa bụ ka ọ bịa reconcile ya ndị mba ọzọ ndị ajụrụ ajụ na ndị Juu. Ya bụ ka ọ bịa mee ka agbata iro na asị nke dị n'etiti mba ọzọ na ndị Juu ka ewepụ ya n'ihi nkwere nke ekwere na Kraịst Jizọs, wee mezie ka ndị Juu na ndị Gentiles bụrụ cohes, ya bụ n'otu mmụọ na n'otu anụ arụ. Ha bụrụzie ndị Izrel n'ime mmụọ na n'ime anụ arụ. Ịgụọ ihe dị n'akwụkwọ Jọn nke mbụ isi nke 3 amaokwu nke 8, ị ga-ahụ ya ebe ahụ na ha ghọtara ihe mere Kraịst ji bịa. Ịgụ akwụkwọ ndị Efesọs isi nke 2 amaokwu nke 12 ruo na 16, ị ga-ahụ ya ebe ahụ. Akwụkwọ ndị Efesọs isi nke 2 amaokwu nke 12 ruo na 16, ị ga-ahụ ya kpatara na ha maara ihe mere Kraịst ji bịa ka o wee jikọta ndị mba ọzọ na Izrel ka ha bụrụ otu, ka Chineke nke Izrel bụrụ ha chi. Ephesians, ya bụ ndị Efesọs isi nke 3 amaokwu nke 1 ruo na 6, ha nwere ya nke ọma. N'ihi nke a, ha wee jụwapụ isi ọchịchị niile nke alaeze Roman Empire, bụ empire nke ikpeazụ. Jụkwanụ ihe a na-akpọ flattery, ya bụ iru ụtọ, iji mee ka ha rapụ ụkpụrụ na usoro nke Kraịst Jizọs, usoro nke Chineke dị ndụ. Ije n'akwụkwọ Daniel isi nke 11
amaokwu nke 31 ruo na 32, Daniel 11:31-32. Ha gụkwara akwụkwọ nsọ chọpụta ihe ahụ Kraịst chọpụtara, sị na ha ga-eji iri ụtọ mee ka ndị na-arapụ ọgba ndụ nsọ ahụ, mee ka ndị na-emegide ọgba ndụ nsọ na-aghọtasị na ha bụ ebe a nọ, ma ndị ahụ na-edebe ọgba ndụ nsọ na okwu ọnụ Chineke ka a ga-aghọtasị ka ndị na-eteleba ndị azụ, wee gbasozie omenala niile nke arụsị niile nke ndị mba ndị a niile a onye nwe anyị ga-eji okwute tụrie. Ọzọ sị a ga-ewepụ aja ahụ nke a na-achụrụ Chineke, aja nsọ ọkụ nke a na-achụrụ Chineke mgbe niile. Gịnị bụ aja nsọ ọkụ? Taa Kraịst bụnụ aja anyị nwere kwa eziokwu, onye ọbụla na-adọ na Kraịst bụ aja nwere kwa eziokwu, mana ewepụla na Kraịst n'ụlọ nsọ Chineke. Taa ele otu esi wepụ ya? Ewepụrụ Kraịst site na ime gịnị? Ịkọwa ihe Kraịst na-abụghị, na iguzuru n'ihe Kraịst na-eguzoghị na ya, na ido n'usoro ihe Kraịst na-edoghị n'usoro, wee si n'ụzọ taa wepụ Kraịst n'ụlọ nsọ, wee mee ka ihe arụ na-akpatị tọgbọrọ n'efu ihe odo. Mana ọ sịrị na ndị maara ihe agaghịkwa ekpe eso mba niile. Kraịst ji wee bịa gụọ n'akwụkwọ Matiu isi nke 24 amaokwu nke 11 ruo na 15, Matiu 24:11-15. Ya ekwu ebe ahụ sị, mgbe unu na-agụ akwụkwọ nsọ hụ ihe arụ nke na-akpatị tọgbọrọ n'efu ka ọ na-eguzo n'ebe nsọ unu na-agụ, nke Daniel buru n'amụma, onye na-agụ ya na-atụgharịkwa uche. Ezi enyi m, o wee sị na ndị amụma ụgha ga-abụ ụba, ndị pricha ụgha ga-abụ ụba, ndị pastọ ụgha ga-abụ ụba, ndị evangelist ụgha ga-abụ ụba, ndị bishọp ụgha ga-abụ ụba. Ịbụ ụba ahụ ga-eme ka ihe na-eweta mmebi iwu baa ụba, bekee kpọrọ ya lawlessness. Ọkwa gịnị mere lawlessness ji bụ ọ bara ụba? N'ihi na ndị ụkọchukwu nke na ugbu a na-aghọtaghị ihe a na-akọ, wee werezie flatịrị ahụ, ya wee iri ụtụ ahụ nke ndị Kristian kemgbe jụrụ, wee werezie ya gaa n'iru. Site n'ịga n'iru, ihe arụ ndị ahụ na ihe na-emebi iwu abazi ụba kirikwarịta, n'ihi na ha na-akụziri ọgbọ nke a n'ugbu a sị ha ihe ndị ahụ Kraịst kpọrọ ihe arụ nke na-akpachite ọgbọ n'efu na onwezi ihe ọ bụ ma gị kwere na Kraịst. Ihe ahụ bụ mmebi iwu na imebi iwu nsọ Chineke. Ha eme ka ha ghọta na onwezi ihe ọ bụ. Ịghọtaghị ya ugbu a? Mee ka amara na ịgba ọtọ enweghị ihe ọ bụ, mee ka amara na akwamiko onweghị ihe ọ bụ, mee ka amara na izu ohi onweghị ihe ọ bụ, mee ka amara na 410 onweghị ihe ọ bụ, mee ka amara na ihe niile ha bụ ihe arụ onweghị ihe ọ bụ. Ịhụnanya ugbu a, o wee dị oke egwezi enyi m. Na agba nke ọzọ anyị ga-elebanye anya mgbe ihe ahụ bụ ihe arụ na-akpatị tọgbọ n'efu, n'ihi na ọtụtụ ndị nke Kraịst amaghị ihe bụ ihe arụ ahụ nke na-akpatị tọgbọ n'efu edobere n'ebe nsọ. O wee dị oke egwezi enyi m. Mana nke bụ eziokwu wee bụrụ na mgbe ndị a bụ ndị Kristian nke mbụ ahụ na-ekwenyeghị ihe ndị a niile, egburu ha site n'aka ndị ọchịchị ya wa emperors. Mgbe egbusiri ha kpamkpam, ndị fọdụrụ afọdụ n'ihi ụjọ na n'ihi oke egwu nke ndị na-achị achị dịka Emperor Domitian, Emperor Nero, Emperor Claudius. Ị ga na-akwado ndị ozizi nke 18 amaokwu nke mbụ na-arụ na ị ga-ahụ ya Emperor Claudius mere ndị Juu ma ndị Kristian, Acts 18:1-4. Lee anya ebe ahụ, Emperor Claudius, Emperor Nero, Emperor Domitian bụ onye ahụrụ 666 na-egedege okpu ya na Roman figure. Ọ bụ taa ka esi mata obodo ya bụ ihe na-eme, bụ ihe ahụ eburu na mkpughe Revelation isi 13 amaokwu nke 18. Mana emperor nke ikpeazụ bụ Emperor Constantine n'oge Keyazi, mgbe ọ ghọtara ọ nabatara Christianity, ya bụ ikwenye ka ya bụrụ onye otu Kraịst, ya bụrụ ọkara onye otu Kraịst, ọkara onye ọgọ mmụọ. Ọ bụ ya bụ onye esite na ya mezuo amụma Daniel buru, mezuo ọhụ Nebukadneza, mezuo ọhụ Daniel. N'aka nwoke a ka esi mezuo ya. N'oge nke ya, o wee gwa ndị otu Kraịst sị ha, ọ dịghị ogbu m na gị igbu unu, kama na ihe unu ga-eme bụ unu ga-arapụ ụkpụrụ nke ahụ edere n'akwụkwọ nsọ unu ji, ka edere n'akwụkwọ nsọ Kristian. Ihe ahụ unu bụ n'akwụkwọ nsọ unu ga-arapụ ya, n'ihi na a ga-amachi akwụkwọ nsọ. O nwekwa ihe dị ka Baịbụl ga-adị. Ozi unu ga-esoro anyị n'omenala anyị. Unu jụ ogbugbu akwenyere ya ugbu a, n'ihi na mgbe ahụ ndị otu Kraịst a na-ewere ha na-achịnye ụmụ ọdụm ndị jụrụnụ ịkpụ isi ala nye chi anyanwụ. Ma mgbe mkpagbu ha dị oke nnukwu na-arụ ha, ha ekwetara Emperor Constantine n'arọ 321 AD. Asainizie ya asain ya. Mgbe ahụzi wee mee ka ha hapụga ụbọchị nke 7 ahụ ka e doro nsọ site n'aka Kraịst Jizọs. Ha bazie n'ụbọchị nke mbụ bụ ụbọchị ahụ eji ma ihe àmà nke anyanwụ na ndị na-efe ya. Ndị otu Kraịst abazie na ya iji wee mezuo amụma Daniel isi nke 7 amaokwu nke 25 ruo na 27. Daniel 7:25-27. Ịgụ ya ọ ga-agwa gị ebe ahụ.
mana ọ sị na ọ gaghị adịgide ruo mgbe ebi ebi na o nwere mgbe ọ ga-eru eme ka eziokwu pụta ihe ya bụ ihe agbakasịa ihe na Jehova ga-ewelite ndị a ga-esite na ha mee ka mara nke bụ eziokwu. Ilekwe ya na Revelation isi 13 amaokwu nke 5 ruo na 8 ị ga-ahụkwa ya ebe ahụ sị otu okwu nkwulu ahụ na ọ ga-ekwu okwu nkwulu kwuo okwu nganga megide Chineke megide alaeze Chineke mee ka ha kwenye. Ọ kwenyetago Igbo a na nkwenye ahụzi ga-emesi ka ihe dị na hedere na akwụkwọ nsọ adịzie n'ọsọ. Ọ bụ ụzọ a ugbu a ọ kwanyere ndị otu Kraịst mgbe ahụ a na-agazi n'ime Igbo a ka ndị nke a ụfọdụ ọ bụghị ha niile ndị si na ha gụrụ akwụkwọ nsọ mara ihe bụ mmụọ nsọ na-akpọzi New Testament mana ka na-abịa na ya Old Testament wee bụrụzie okwu ọnụ Kraịst ahazi edoro n'usoro ewepụrụ. Mana nke bụ eziokwu wee bụrụ na ọ sị ndị edere aha n'akwụkwọ nke ndụ akwụkwọ nke nwa atụrụ ahụ nke e gburu site na ntọala nke ụwa agaghị ekwe akpụ isi ala nye obodo ndị a na-arụsị ha niile ahụ ma chi anyanwụ ha ma ihe amanya ma ngwongwo na ngwongwo eji mara ya na ha agaghị ekweta akpụ isi ala nye ya. Ịkpụ isi ala bụ ikpenyere ya n'ihe ọ na-eme. Ezi enyi m onye na-ege m ntị dịka m kọwara gị sị gị ọbụla dị ndị ụkọchukwu nke eji m n'aha mgbe ahụ ndị Reverend Fathers ụfọdụ ndị ga-aṅa aṅa sị ha tịtụ ihe mere edere n'akwụkwọ nsọ isi ha fụla ṅaa ntị dịka m gbakwara gatụsị Reverend Father Valentine ị hụra mgbe ọ hụrụ n'akwụkwọ nsọ nyopụta n'akwụkwọ nsọ na ndị amị ji alụ nwaanyị ya wee na-agba ndị amị akwụkwọ na nzuzo n'ihi na akwụkwọ nsọ anwachi n'oge ahụ. Ọka iweta ya na a na-akpọ ya Dark Ages. Ngwa ngwa Emperor Claudius nụrụ ya atinye n'ụlọ nga Reverend Father Valentine etinye n'ụlọ nga ịghọtachikwa Igbo chi ebe ahụ kwọpụ ya isi na mmadụ egbunye onye anya na Igbo n'ihi ọ hụtara n'akwụkwọ nsọ na ndị amị ji alụ nwaanyị ya sị ka ya mesie otu ahụ dị n'akwụkwọ nsọ akwọpụ ya isi kwena Igbo otu a ka esi eme ya mgbe ahụ ndị ahụ niile bụ ndị ụkọchukwu mgbe ahụ ka emee ka ọ ga-eti aka n'ihe dị n'akwụkwọ nsọ akwọpụ ya isi site n'ize ndụ ha na-agazi n'ụkpụrụ n'usoro ndị Roman Empire akwena Igbo onye ti isi akwọbie ya isi gụọ ihe dị n'akwụkwọ Deuteronomy isi nke 24 amaokwu nke 5 ị ga-ahụ ya ebe ahụ na ndị amị na-alụ nwaanyị ya wee dị oke gwezi enyi m ama m nke ọma na o doro gị anya na Jenụwarị 2009 anụ m otu a na-ege NTA News ihe ndanụ nga ahụ na Pope Benedict XVI adọọla ndị Italy aka na ntị sị ha kwụsịzie impose laws on the Vatican. Ọgweghị na Igbo ya nzukọ Chineke dị na Rome ha kwụsịrị na magide ha ịdị na-eme ihe ọbụla bụ ihe ndị Italy na-eme n'ihi na ọ na-abụ ihe ọbụla ha na-eme ha magide ndị chọọchị. Ọ bụ taa ka ọ dị na Roman Empire na Roman Empire ihe a bidoro na Roman Empire ihe ọbụla bụ ihe obodo na-eme omenala arụsị ihe ọbụla ọnwụ a ga-amagiderịrị chọọchị sị unu ga-eme ya unu emeghị ya unu na nsogbu. Mana nwoke a bụ onye pụtara ihe sị na ọgbọ ka ya na generation ka ya gba ndị Italy sị ha stop imposing laws on the Vatican hapụnụ ka ndị chọọchị nwere onwe ha. Ọkweghị na Igbo ekwughị m ka onweghị ebe m bụlaga ya kama ana m agba gị eziokwu nke ndụ nke ndị ụkọchukwu ọtụmadị ọ bụghị ha niile ọtụmadị ndị nke si na ha natara mmụọ nsọ dịka onye nwere onye nzọpụta amụọ ọnụ ọzọ dịka onye nwere onye nzọpụta ọkachasị ha amaghị ihe ọbụla a na-akọ ọ bụghị ha niile ha amaghị ihe ekwuga ha eburu ihe n'isi nyere n'aba bụ ihe ndị ahụ ejiri gbuo ndị Kristian kemgbe ahụ ha eburu ihe n'isi nyere n'aba sị na ọ wụzi ụzọ bụ ụzọ nke ọhụrụ ya kịkpa ha ka ha sọ New Testament ma ma ahụ isi ya School of Theology agara akọwara ha ịhụ na Igbo ọhịa mere iji mee Kraịst ji wesị m gaa n'ihu osisi a agaghị agbanwe ụwa ọ gaghị agbanwe ụwa kama ihe ọ ga-eme bụ ndị ahụ akara nke ndụ ebi ebi ka ọ ga-achịpụta nye onwe ya. Ọ kwetaghị Igbo onwe ihe ọ ga-echenji n'ụwa ihe echenji ihe n'ụwa ya eme Kraịst onye ụgha ka Kraịst ekwurago ya sị na mba niile nke ụwa ga-eru uju mgbe ọ ga-abịa naanị ndị akara ndị anyị na-akara nke ndụ ebi ebi agwala ndị a ga-azọpụta ụwa were ihe a m kwugwu ugbu a gbanwee ya ịma na Kraịst awere onye ụgha kama ndị ọ ga-azọpụta bụ ndị ahụ akara nke ndụ ebi ebi ha ga-anọ ya ma jijiji akara nke ndụ ebi ebi ha baa n'ime ha nara eziokwu ahụ azọpụta ha mba niile eru uju mgbe Kraịst ga-abịa. N'akwụkwọ Matiu isi nke 24 amaokwu nke 29 gbatue ọ bụ ihe o kwuru ọ naghị asị ya gwakwa gị sị n'akwụkwọ Mkpughe isi nke 13 amaokwu nke 7 ruo na 8 sị na mba niile ga-akpụ isi ala nye arụsị ahụ kwenyere ya n'ọchịchị ya naanị ndị anyịna akara nke ndụ ebi ebi agwala ndị na-agaghị akpụ isi ala gị were etinyere Matiu 24:29 ya na-enyegote ihe ha na mba niile ga-eru uju ma ndị kpọ Kraịst ma na ọhịa mere jikwuo n'akwụkwọ Matiu isi nke 7 amaokwu nke 21 ruo na 24 sị ọ bụ okwe ịkpọ Kraịst ga-azụ unu ọ bụ ime ihe nna m nke bi n'eluigwe na-achọ ya wụ ọchọ Chineke a emebiri na Roman Empire
kwetaghị ugbu a ngwe bi na-eshi gị na ịkpọga Jizọs na chọọchị ọ bụkwa ya. Nwanna m, ọ bụ ihe nwute taa na ijekwuru ndị otu Kraịst amaghị ihe ọ pụtara bụ na anụ ọhịa ahụ kwuru okwu nkwulu megide onye kachasị ihe n'elu, ya blasphemy. Ha amaghị ihe ọ pụtara bụ desecrate the holy place, ya na ọ ga-emetọ ebe nsọ ahụ. Ndị otu Kraịst ka ugbu a ijekwuru amaghị ihe ọ mkpụrụ mmadụ ole ndị mara ihe ọ bụ. Na ihe ama niile nke beast ahụ, blasphemy, arrogance, lie, ya bụ okwu ụgha, evil wrath, ya bụ ọnụma rụrụ arụ, oke ọnụma a na-ekwukwasị eziokwu ahụ, na materialism, ihe nke ụwa ibute ụzọ karịa alaeze Chineke ibute ụzọ na ezi ome ya. Akụnụba a ga-aba a ga-enwe ego ibute ụzọ karịa alaeze Chineke na ezi ome ya. O si n'aka the beast, anụ ọhịa ahụ. Bekee sị we shall do a critical analysis of the above signs. Anyị ga-elebanye anya ihe ama ndị a niile n'otu n'otu ka ị wee ghọta ihe bụ nkwulu, ihe nkwulu pụtara, ka ị wee ghọtacha ya nke ọma. Nwanna m, dịka m kọwara sị gị jekwuru ndị Kristians amaghị ihe bụ blasphemy. Ngwa lee ihe ọ pụtara bụ ikwu okwu megide Chineke na okwu ọnụ Chineke na ihe ọbụla Chineke kwuru, so otu a ka ọ ga-adị. Na ikwu okwu megide ihe ziri ezi n'anya Chineke, megide eziokwu Chineke dị ndụ, kwuo okwu megide mmụọ nsọ Chineke, kpasuo mmụọ nsọ Chineke iwe, ma ịkpacha anya ma ịkpachaghị anya, na ịkọcha onye na ihe Chineke na-akọcha gị na ihe Chineke na-amaghị ikpe. Ịhụrụ Igbo a ele anya n'akwụkwọ Leviticus isi 24 amaokwu nke 11 ruo na 16, ị ga-ahụ ya ebe ahụ otu Chineke si wee nye iwu sị tụgbuo ya n'okwute bụ onye nke na-akọcha Chineke. Numbers 24:9 ọ sị gị na onye na-akọcha onye a gọziri, nkọcha na-abịakwasị ya. Ihe ọbụla Chineke sapụrụ na gọzie gị kọcha m ihe ahụ dịka ọ dị taa. Ụfọdụ mmadụ hụ ihe Chineke gọziri, otu Chineke si kecha ụbọchị ka ahụ o gọziri ka ụwa na-akọcha taa. Akwenyere sokwa Igbo ije n'akwụkwọ Matiu isi 12 amaokwu nke 34 ruo 37, ọ sị ihe ọbụla isi n'ọnụ gụpụta ka a ga-eji ekpe gị ikpe. Ịmakwa m ekwu ihe ọbụla gụrụ gị agụụ, ihe i kwuru n'ọnụ ka a ga-eji ekpe gị ikpe. Akwụkwọ Luk isi 3 amaokwu nke 28 ruo na 30, Luk 3:28-30, ọ sị gịnị? Na agaghị agbaghara ha mmehie ha n'ụwa nke gaje bịanụ. N'ihi gịnịkwa? N'ihi na ha sị na Kraịst nwere mmụọ ọjọọ, na mmụọ nsọ nọ n'ime ya na-arụ ọrụ. Ọ bụghịzi mmụọ nsọ, n'ọwa ike ndị ọkọt. Dịka ụfọdụ taa bụ ndị ụkọchukwu ha sị gị na ihe ahụ Kraịst mere esite n'aka Kraịst mee, na ọ Judaism, ọ bụ ihe ọkọt. Aga m akọwara gị ya ma anyị na-agbada ka e wee nwere ihe na-akpụ nkwulu. Aịzaya 63:10 ọ sị ha wee kpesuo mmụọ nsọ ya iwe, o wetụgharịa buso ha agha. Ekwetaghị Igbo ọ bụ gịnị bụ ihe na-akpata nkwulu, blasphemy, mere na alaeze anọ ndị a ga-kwuo nkwulu megide Kraịst Jizọs, tụmadị alaeze nke anọ? Gị na-akpata nkwulu n'ime mmadụ? Lee anya ihe na-akpata ya. Kembụ bụ ihe bekee kpọrọ ignorance, ya bụ aghọtaghị aghọta. Ka abụọ bụ envy, bitter jealousy, egworo. Ihe ndị a ihe na-akpata blasphemy. Arrogance, ya bụ oke nganga, devilish wrath, evil wrath, ya bụ oke ọnụma. Ihe na-eji ama ihe ndị a, oke ọnụma na oke mpako. Ị na-ahụkwa ya taa na n'ime anyị ndị ụkọchukwu, kwe na-ahụ ya ma na pulpit ma n'ebe niile, ma mgbe a na-eme miracles and wonders, kwe na-ahụ ya oke owu ihe ahụ. Ihe ndị a niile tọrọ chi ime ya mụpụta nkwulu, mere na mmadụ n'ụlọ pulpit ya na-ekwulu, akọdem aghara ya tụrụ ime ya mụpụta blasphemy, ya bụ nkwulu. Mụpụta murder, ya bụ egbugbu mmadụ. Mụpụta injustice, ya mụpụta unfair criticism, ya bụ ịkatọ n'ụzọ na-ezighị ezi. Bịa mụpụta diversion of attention, ya bụ ihe kwesịrị na a ga-eche ya ihu ebe a echeze ihu ebe ọsọ sị ka ọ wụtọ dị. Akwenyetaghị Igbo a diversion of attention, ihe kwesịrị na a ga-eche ihu ebe a bulazie ya ebe ọsọ, ụwa agbaso ya wụtọ shi dị ezi enyi m. Wee sịrị gị ngwa ka anyị tụtụ anya ihe ndị ahụ na-akpata nkwulu maọbụ ihe nkwulu na-apụtagasị, ka anyị nyụtụ anya na ụfọdụ n'ime ha, n'ihi na ọtụtụ amaghị ihe ọ bụ. Ngwa ṅaa ntị, ịhụ na mgbe mbụ tupu ụfọdụ mmadụ abịaghọtaba nke bụ eziokwu, ị ga na-anụ sị ị ga-ahụ dịka traakị a m gwara gị nwanna m onye Anglican nyere m. Aga m agụsịsịrị gị ihe ndị nọ na traakị ahụ. He who pays tithe now is Antichrist. He who dances is Antichrist. He who answers reverend, most reverend, bụ Antichrist. Ya onye na-aza reverend, onye na-akwụ tithe, onye na-agba egwu n'ụlọ ụka. Ndị na-emix Old Testament na New Testament, ọ ga-eduba n'ọka ala mmụọ. Ọ na n'otu chọọchị ka e nwere. Chọọchị ọbụla mmadụ nwe ha niile bụ nke
oke ekwensu nwanyị wụ pastor ọ bụ ihe arụ. Old Testament bụ Judaism, New Testament bụ Christianity. Kwenkwa gị gba Old Testament eme na-expire. Ndị na-agba Christmas bụ ndị na-efe arụsị. Ọ wụ trak a ya were enye m sọ m lebanye anya. Ha ga-ele anya n'ihe bụ nkwulu ahụ nke ọtụtụ kwululu na ọtụtụ oge gara aga chee na ha na-ekwu eziokwu. Ngwa na-ele ya anya otu ka anyị ga-ewe ya. Ịhụ na dịka m gwara gị sị Chineke kere ụwa site na Kraịst bịa n'ụbọchị nke asaa gọzie edo ya nsọ. Ịhụ na oke nkwulu mmadụ n'ihi aghọta ụfọdụ sị ụbọchị nke asaa ahụ onye nwe anyị kwupụrụ ume sị ihe a gọziri agọzi ihe nsọ ka ị bụ. Ọ ya ka ụfọdụ sịrị ọ bụ ọkọtizm. Ọ bụ ọkọtizm ịghọtachikwa igba ọ bụkwanụ Judaism ka ha mere site na Kraịst o tọọla ya site na Kraịst. Ha sịkọ Judaism ha sịkọwazie na Sunday bụ Christianity na New Testament. Ejikwa ihe nsokwa igba mgbe lee anya ka e nwee nkwulu ahụ ọsọ ga-ekwulu megide Kraịst megide Chineke. Ma akwụkwọ nsọ sị John chapter 1 verse site na 1 ruo na 10 na-akọwasị esite na Kraịst mee ihe ndị ahụ esite na Kraịst doo ihe ahụ nsọ. Mgbe lezi otu ihe esite na Kraịst mee si bụrụ Judaism bụrụ ọkọtizm ya wụ ụfọdụ oke nkwulu dị oke egwu. Mgbe lekwene nke ahụ onye ahụ beast ahụ mere bụchi anyanwụ ahụ tinye ya enye ihe ama ka ya na ndị ya tupu Kraịst abịawo tupu enwe Israel nyakwa ntị ekweghị n'otu osogbo New Testament ma amalitere ikpe ụbọchị mbụ n'izu Sunday worship ebidoro tupu eke Israel. Enyi m ghọtara m gwa tupu eke Israel. Ịhụna ma Sunday a ma ụbọchị nke asaa ha ncha rụcha na old tupu eke Israel ha niile anọchana na-aga tupu Kraịst abịa. Ọkweghị m sokwa igba ma ịhụ n'otu si tinye na New Testament n'ihi aghọta ma ha niile adịlarị tupu eke Israel o tupu ya nwụọ Kraịst. Ị na-aghọta mgbe ekekwere na ya ndị Juu anọ merenụ Kraịst bụ onye anyị na-eso n'azụ bụ onye Kristian kpatara o ji aga n'ụlọ nzukọ n'ụbọchị nke asaa niile. Luke 4:16 akwa ọsọsọ ya bụrụ omenala ya. Ịhụrịsịkwa igba bụ Kraịst ahụ bụ onye anyị sere na bụrụ onye Kristian. Mekwere ndị otu Kraịst mgbe ahụ jikwe na aga n'ụlọ ukwu Chineke n'ụbọchị nke asaa. O mee ka ha bụrụ ndị Judaism nakwa n'ihi na ha kwere na Kraịst. Ha na-aga n'ụbọchị nke asaa. Lee anya na akwụkwọ Acts of Apostles ọlụ ndị ozi isi nke 17 amaokwu nke mbụ ruo na 3 na 4. Leekwere anyị na akwụkwọ ọlụ ndị ozi isi nke 18 amaokwu nke 4. Ọ gasị gị Pọl na-anọ n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị nke asaa ha niile. Ha atụgharịasị maka na catchment area. Mgbe leekwere anya na ọlụ ndị ozi isi nke 9 mgbe Sọl ka bụ n'ọdịbe ya chegharịa amaokwu nke mbụ ruo na 4. Ị ga-ahụ ebe ahụ na Sọl na-eke ọnụma imegide ndị otu Kraịst. Ọ na-aga n'ụlọ nzukọ n'ụbọchị nke asaa igide ndị otu Kraịst. Lee anya na akwụkwọ ọlụ ndị ozi isi nke 22 amaokwu nke 19. Ị ga-ahụ otu o si akwupụta mmehie ya ihe o mere ndị otu Kraịst. Otu o si aba n'ụlọ ukwu Chineke n'ụbọchị nke asaa ijidechi ndị otu Kraịst. Ịhụ na igba na gị lee anya na akwụkwọ ọlụ ndị ozi isi nke 26 amaokwu nke 8 ruo na 9. Ị ga-ahụ otu o si na-akọnfes ekwupụta otu ya si kpagbuo ndị otu Kraịst mee ka ọbụla dị ka ha chọọ ụzọ ka ha kwuluo Chineke. N'ihi na ndị otu Kraịst n'oge ahụ amaghị ihe bụ Sunday bụ ụbọchị mbụ n'izu bụ ụbọchị nsọ. Ha amaghị ya ha ọ bụ dịka ọ dị taa. Ha amaghị ihe ọ bụ. Ihe nji akwụsịrị gị ebe ndị a niile gị lee anya na ọlụ ndị ozi isi 21 amaokwu nke 15 gbatụcha. Ị ga-ahụ ha ebe a nọ n'ime ụlọ ukwu Chineke ha na ndị ụmụnne ha ndị Juu ndị Judaism. O mee ka akpọ ha ndị Judaism akpụkwa ha ndị Christians. Weruzie mgbe oziọma bara na Rome ọbụla dị bụ Kraịst bịara a na-akpọ ya triumphal entry na akwụkwọ Luke isi 21 ego ma ị ga-ahụ ya ebe ahụ. Jesus Christ ọ bụghị n'ụbọchị mbụ n'izu ka ọ bịara triumphal entry. Ọ n'ụbọchị nke asaa. Ọkọtago igba n'ụbọchị nke asaa ka ọ mere that triumphal entry. Mana mgbe oziọma matezi na Rome ebidozi eme chọọchị na Sunday a na-eji Sunday emezi triumphal entry. Mana n'oge ahụ ị ga-eje mara mgbe ahụ ebe Kraịst bụ onye asọ ya n'ihi ka eji aga chọọchị na Sunday. Mgbe ahụ na Kraịst anwụbeghị. Mgbe ahụ Kraịst adịbe na-egbuo ya. Ga-eji gosi gị na mgbe ahụ Sunday ekwubebe okwu ya mgbe ahụ. Ọ ka ihe ịghọta ihe na-akọwara gị ha maka ọ ga-ịghọta gị gbapụ na nkwulu. Mụnye mmadụ isi gị na ụbọchị nke asaa na Judaism Sunday bụrụ Christianity. Ọ bụ ihe ndị a so n'oke nkwulu. Akweghị na igba mekọtara fọdụ sị ọkọtizm n'ihi aghọta. Gịnị mezi oke ọnụma adịzie enu megide okwu nsọ Chineke megide ihe Chineke meworo emere site na Kraịst n'ihi aghọta. Oke nkwulu abata ha wee chee na ha na-emete ya nke ọma. Gịnị ọzọ mezie ha sị gị na New Testament bụ ihe ndị ugbu a otu ụgba Christmas nọ otu ụgba January 1 nọ a na-agụsị ha nọ ọ ya New Testament ọ ya otu ụgba
billboard na-ewu onye ụkọchukwu ọbụla na billboard ihe ndị ahụ New Testament awụrụ ma ihe gụrụ gagụ ma otu o si masị gị bie ndụ otu o si chọọ mana ọnwụ n'otu aka Kraịst si kọwaa ya anaghị amaghị ihe ọ bụ kemekara ga ahapụ ya iji wee mezuo okwu Daniel kwuru na a ga-eme ka iri ụtọ baa n'ọnụ ha ka ha wee duhie mba niile ekwetaghị ugbu a lee anya Kraịst kwuru ihe ga-eme mgbe ọ na-alago n'akwụkwọ Ọrụ Ndị Ozi isi nke mba amaokwu nke 8 na ọ sị na aga m alakwuru nna m lekwa ihe unu ga-emewo unu ga-ekwusa m na Jerusalem na Samaria na Judia na nsọtụ ụwa niile. Onwe mgbe Jizọs nyere iwu ọbụla sị ebe m si n'ili bilie unu ga-ekpere m n'ụbọchị taa onwe ebe akwụkwọ nsọ kwuru ya. Ọ bụ ihe mere eji akọwa otu o si dị na-enwekwe ikpe anyị na-ekpe na-enwekwe onye a na-ekpe ikpe maka amara nke bụ eziokwu iwe mara ihe nkwulu ụfọdụ ji wee kwulu oke nkwulu n'ihi na ọ dị onye ka oziri ha na-ekwugide Chineke na-ekwugide aka ọlụ Chineke ihe mere site na Christ Jesus. Onye ji sị gị be sincere to yourself na God ya kwuo eziokwu nye onwe gị anya na ekpe mana anyị na-etige ya otu osite otu taa mgbe ahụ tụba ya akọwa ihe Easter pụtara ụfọdụ aghọta ya ọchaghị acha New Testament ya wee dị oke gwezi enyi m ịmakwa na ọ bụ oke nkwulu nwanna m ịma na ọ bụ ego nkwulu mmadụ ịsị nwaanyị jijiri nke ọma dress modestly dịka akwụkwọ Timoti nke mbụ isi nke abụọ amaokwu nke 8 kwuru gị sị na nwaanyị ahụ amaghị ihe na-akọ ọ dịghị expose kama onye nmasị ihe na-akọ bụ onye gba ọtọ ji ejimeji ruru unyi tejara gbajara gị sọ bụ onye ahụ bụ onye ihe ezi ome nke Christ righteousness of Christ. Lelee oke nkwulu nwaanyị deziri onwe ya nke ọma jizi ojiji nke ọma dị natural otu Christ si wee dị abụrụ onye mere ihe arụ bụrụzi onye mgbeke bụrụ onye na-amaghị ihe na-akọ ma onye gba ụtọ chịpụtasịrị arụ anyị niile bụrụ ụtọ nke Christ na-emegide abụrụ onye yi ezi ome nke Christ ma onye nke ahụ doziri onwe ya abụrụzi onye bụ self righteousness. Ọgwa nwere sokwa igba ya wee dị oke egwezi enyi m onye njisi gị gụọ akwụkwọ Timoti nke mbụ isi nke abụọ amaokwu nke 8 ruo 9 na akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 11 amaokwu nke mbụ ruo 14 na akwụkwọ Timoti nke mbụ isi nke 6 amaokwu nke 6 ruo na 12 gị hụ ihe a na-akọwa nwanna m ihe ndị a mere Jizọs Kraịst ji asị anyị Chineke ji asị anyị si na Babylon pụta si na Media Persia pụta si na Roman Empire pụta ọkwenyere egba ka m ji mara gatụ January 1 ọ bụ omenala ndị Babylon na-eji eme Happy New Year nye chi nwere ihu na-abụ a na-akpọ ya Janus a na-ewepụta na NTA belasa ga ha kwụsị iwepụta ụta m kụgezi ugbu a na-ewepụta na NTA na New Year niile a na-akpọ ya God of January. Ọ bụ omenala ndị Babylon ọkwa ihe ndị akwụkwọ New Testament ihe gaji onwe gị gbawo olee otu o si bata na kalenda ndị nke Kraịst ihe gaji onwe gị olee otu o si bata na kalenda ndị nke Kraịst. Ụfọdụ gasị elekwe n'ebe kalenda nke Chineke nọ ọ nọ kalenda Chineke nọ gịnị mesikwara na ya ọ dị anyị na-akọrọ gị gbasị Roman Empire wepụrụ na ya nụnụ were kalenda ka arụsị dochie Daniel 7:25 ya ka anyị na-akọwa ọkwetago igba ya wee dị oke gwezi enyi m ọ ya wetara ka ahụ ịhụrụ anyị anaghị ekwugbo okwu ya ihe ndị a niile wee na-akọwara anyị sị ime ka anyị ghọtakwere n'eziokwu ahụ na Chineke anyị anaghị agbanwe na Revelation 22:13 ị ga-ahụ ya ebe ahụ ọsọ onye ọbụla nke na-edebe iwu nsọ Chineke na-enwe ndụ na-enwe ezigbote ndụ n'ime Kraịst. Aịzaya 8:12 gbatụcha sị gị onye ahụ nke na-edebe iwu nsọ Chineke na-enwe ọṅụ ebi ebi na-eti ka ha si na Babylon pụta si na alaeze niile nke arụsị niile na-apụtasịa. Hebrew 13:8-9 na-ekwukwa otu ihe a na ọ dịghị agbanwe otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a gadị ụda ruo n'ọgbọ ebi ebi. Kedu ihe asa na-akọ John 8:58 ji wee na-asị tupu Abraham anọ m. Ephesians 5:5 sị alaeze bụ alaeze nke Chineke na Kraịst. Amadị metụ na Old Testament eme na-expire ka gị gbazini gị eche gbanarị Old Testament gị gbanarị anyanwụ ekwekwele ka anyanwụ chasa gị ekwekwele ka ọnwa mmetọ gị ekwekwele ka oge ihe oriri na oge ihe ọṅụṅụ ekwekwele ka ha abakwala n'ime ha. Genesis 8:22 abakwala n'ime ihe ndị a ị ga na-efe efe ị gaghị eji ala ekere na Old Testament rụọ ụlọ ọkwetago igba otu ụgba harvest wụ Old Testament anyị ahụ agaghị enye Chineke ji agaghị enye ya ede agaghị enye ihe ndị ahụ ma gị nwazụ mmadụ ruo gị were ji ahụ na ede ahụ rie nye onwe gị n'ihi na Old Testament ọkwenye na igba ma ị gaghị eme harvest Old Testament mana ị ga-ewerezi ji ahụ n'onwe ya nyezie gị nwanwụ mmadụ mana enye ya Chineke ya wụọ abomination. Ọ ka iwe otu ihe na-akọwa ya wee dị oke egwezi enyi m nwanna m onye na-ege m ntị lee anya onye bụ onye ọgha onye ahụ nke na-arịbaghị Chineke ama kwetakwere na akwụkwọ Jọn nke mbụ isi nke abụọ amaokwu nke 22 ruo 23 ị ga-agụta ya ebe ahụ gị kpere na Kraịst ị ga-ekpe na Chineke gị kpere na Chineke ị ga-ekpe na Kraịst anwe ike ị ga-ewepụ
n'ihi na ha dị agbanwe ọ dị oke gwezi enyi m na-agba nke ọzọ anyị ga-ele anya ihe ahụ bụ ihe arụ nke na-abata ịtọgbọrọ n'efu onye nwetago ya wee dị oke gwezi enyi m lekwe nwata nwaanyị a ọ sị na nwa ya nwere aksidentị luo mkpụrụ eze ya ndị dọkịta sị a ga-emerịrị ọpreshọn wee wepụta mkpụrụ eze ma nwatakịrị nwere aksidentị n'ọkọrọ ọnwụ n'ọkara ndụ asị eme ya ọpreshọn ọ ga-anwụ ma ọ gwana ya arị ndụ nwaanyị bịara program ewere m anointing oil ji bịa program na onwe onye metụrụ ya aka ya anụcha okwu Chineke bụ eziokwu o wee sị Chineke bịa zi m eziokwu a gwakịrị m ihe okwu ndị a m nọ ga-apụtara site n'ime ka nwa m dị ndụ ya were anointing oil tee nwa ya n'ọnụ enyi na mmadụ n'anya sata eze n'elu a ga-eji eme ọpreshọn eji aka ya wụpụta dọkịta sọ gịnị ya nwaanyị sị ya na ya tere ya anointing oil okwu Chineke eziokwu nke Chineke na-akpụ ya okwu Chineke o weta ka ọpreshọn si laa onye nwaanyị gozie unu mee ka unu nwara n'eziokwu na Kraịst anyị na-adị ndụ ka ndị akara nsọpụta nwee ndụ ebi ebi site na Jizọs Kraịst bụ onye nwaanyị amen. Gị kpọọ ma ọ bụ na o metụrụ gị 0705 111 9453 0909 58 18675 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755. Onye nwaanyị gozie unu mgbe ọbụla gara na ntị na WDS udo duru unu.